Ewele m ntị onye Igbo n'obi onye Igbo dịka ndị mkpa nwụ were anya onye Igbo ji etinye anya n'akpa na-etinye anya n'akpa, na-achọpụta na agha niile ndị Igbo ji omenala Igbo lụọ na ha meriri ya, dịka agha Ekumeku, dịka agha Arọ, dịka agha Bọma. Mana nke ndị Igbo ji Baịbụl lụọ na alụgburu ha maka na ha hapụrụ iwe ihe dị n'ala ha Chineke dotere ala nna ha gboo mkpa na-akpa ha. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo, ihe m na-asụwa Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ịtụ mmadụ na arụsị. Biko okwu a dị omimi. Anyị ga-agọ ọjị, eji m ọkwa aka. Ndị nna anyị si ife kwele etinye ọjị lọkwa na ọ bụkwa ọkwa mara onye ihu kwa mara onye azụ. Ntị ọ dịkwa onye Igbo, achọrọ m ịgwa gị na ebe ọ wụla i si n'ala Igbo mmadụ abịa ịnaghị ala nna gị maka na o nwere mmadụ ma maka na o ji ego, mana o doro gị anya na ihe awa ala gị, ị jụọla mmụọ jụọ mmadụ asị gị na ihe awa ala gị, nwanne tụọ ya la arụsị. Asị m na eji m ọjị aka. O doola anya ugbu a ala Igbo ebe niile eziokwu ka fọdụrụ ala Igbo gwụla arụsị arụkwụsị ọkwa na arụkwụsị n'ala Igbo ndụ adị. Chukwu okike abịa ma eji m ọjị aka. Taa bụ ike ọpara ụbọchị ike ọha ọ bụ ọha nweze mara ọ bụ eke nwe ọha eke ọha kwa n'ime ama. Anyị si ndị ichie nọ n'ala a bịa tara m ọjị, ndị ichie n'ala m isi bịa taa ọjị. Eji m ọjị aka. Chukwu ya, Chukwu ya, Chukwu ya, Chukwu ya, Chukwu ya ekekere ụwa, chi nke ndị nna anyị bịa tara m ọjị n'ụbọchị nke taa bụ eke. Ekele keta ifeọma na arịrịọ ya sị m eke nketa ya ketara anyị ifeọma ya kepụ ụchụ ekwere anyị ukwu bịa m. Anyị sị ndụ ndụ nka nka ndụ mmiri ndụ azụ mmiri ya tara azụ anwụra. Anyị sị be ya bere oge ya bere nke si bebiri asị ka nke ukwu ya asị ka okwuru m ya na mịara nwe idi anyị. Asị ndị ichie nọ n'ala ndị ichie n'ala m iji bịa tara m ọjị, ndị ichie ala ụmụ ọgba bịa taa ọjị, ebe ha m iji bịa tara m ọjị, ọkwa Chukwu bịa taa ọjị, iko ha nnawe bịa taa ọjị, ekwesị itu bịa taa ọjị, ihe anyanwụ itu bịa taa ọjị, kama Chukwu bịa tara m ọjị, nkwa ikwu bịa taa ọjị, nwaanyị afọ bịa taa ọjị, ndị ichie dịla ala nna mmiri dịla ala sị m unu biko dododo n'ife ọmasịla mmiri abịa asị m iyi ntụochi ihe o mere igwu okpuru icheku washi n'oge onye akpọrọ ya akpa ibe na akpala oke onye ga-atala utola etala ibe. Ife anyị na-achọ bụ mkpa anyị ga-isi mee ka ji ndị Igbo ma ọ bụghị site na onye Igbo mere ihe ahụ dị n'ala Igbo na ọdụ otu onye Igbo ga-esi meta ala Igbo na ị ga-esoro ụzọ ndị ichie na ọdụ otu mmadụ si egbu ụzọ ma o gbughị ụzọ ochie. Asị ndị ichie unu biko unu mebere unu ma amara unu mepe ụzọ mmepe akpụ ji anyị ka anyị chọpụta mata kpete ma kpenye na Chineke abụghị ọbịa n'ala nna anyị ugbu a na mgbe niile ebighị ebi. Ise. Asị m isiokwu m n'ụbọchị nke taa bụ ịtụ mmadụ na arụsị. Ntị onye Igbo n'obi onye Igbo. Asị ndị ọma ya mere nke ọjọọ ya ga-anya anya. Asị okwu ụwa ya gbaa mma ma ngachi jiri ji ma nga ọ bara bụ asị na ụgbadoro ụzọ n'abalị ọhịa ndị ichie ndị ichie na ndị nna anyị wụsị na onye nyere ndị ichie ọjị ma onye ha mmanya na ihe ọkpọ ka o nyere ha. Asị ụbọchị ya maa mma. Asị ndị mbụ na ndị egede ndị ichie ndị ọkpụ ndị imi ọkpọ ndị aya ma ndị ebirima ndị kwara ikiri ndị gburu ewula ma ndị ọta akwa. Asị osi taa dị mma ya dịrị gị. Asị ụbọchị ya maa mma ụgbala ụzọ n'abalị ọhịa ma ngachi jiri ji ma mgbe ọ bụrụ akwa. Asị na akpadola oke o onye agụdola iwu onye asịdịla na akpọfụ gị ya nọọ ihe ọdịmma nke Igbo ka a na-ekwu. Onye Igbo gee ntị, ọ bụrụ na ị bụ onye Igbo obodo isi bịa ụwa na-enyere gị ugwu ka ị na-ekpe ikpe ala obodo nna gị, ọ dị mkpa ka ị mata vuru n'obi na ọ na-eme mmadụ kpechi ikpe ala ala ewere aka ya kpee ikpe ya. Ebe m si bịa ụwa ndị nna anyị na-eme onye taa ṅara ya ṅaa ntị ṅaa ntị. Asị m onye Igbo, ọ bụrụ na site n'ugwu akwanyere gị dịka onye Igbo n'ebe i si bịa ụwa na ọ mara gị n'aka ikpe ikpe ala ala ekwere m na mbọsị na ọ dịghị ngọzi Chineke nyere onye Igbo karịa ala ma ọ bụrụ na agụpụ ndụ na ihe mmadụ ka obi ụwa ahụ maka ndụ ya n'ala ya ala ehile ala wa arụsị. Ọ bụrụ na ị bụ onye Igbo nwe otu isi na-ekpenwu ikpe ala ebe isi pụta ụwa site n'ugwu e nyere gị, ọ dị mkpa ka ị mata na ọ na-eme ekpe ji ikpe ala ala ewere ikpe ya kpegherie onwe ya. Ojofọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Ihe kwere ekwu okwu ahụ ka ndụ dị anya maka na ọ dịghị otu onye Igbo ga-esi ika nka n'elu ala Igbo ma ọsọ gị nsọ ala Igbo debe gị iwu ala Igbo mgbe omenala Igbo. Ntị onye Igbo n'ogbe onye Igbo biko, aha m Mkpachukwu Ojiagba na-akpọ m Ojiọfa, bụ m onye olu okoro nke dị na ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha weze kewere m Igbo bụ Igbo, ekele m ndị chiri echi n'ala Igbo ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye tiri ya zere, ọ ga-adịrị Igbo na mma. Igbo mma mmanụ o.